Igbo bụ Igbo, ekele m ụnụ. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu. Anyị na-ewetakwara ụnụ ọnọdụ Igbo. Biko, onye ọbụla ee ga-ahụ video, biko tụsaa ya, tili ya ruo nna anyị ukwu David Umahi ntị. Anyị nụrụ ihe nna anyị ukwu David Umahi kwuru na enidizighị Biafra na ọchịchị Tinubu, na ọchịchị Tinubu dị ndị Igbo arụ mma. Ihe a na-eme, ofu onye lite ya pụta, ọ ga-epresent onwe ya and his opinion. Ya pụta, ọkachasị ndị na-aka ekwu okwu awụ ndị politician anyị, ha pụtachi ikwu okwu, ha na-ekwu okwu enwedịghị nsọpụrụ na ndị Igbo anyị. Em de ee Governor David Umahi ewerego federal might bịa kejere Tinubu ndị Igbo. Onye ọbụla mana ndị Igbo ataghị ahụrụ Tinubu, ndị Igbo a ga-atakwanụ Tinubu. Ana m ekwu dịka onye Igbo mbụ, maka Igbo nwere ka ha si na-achịrị achịgharị uche, and ile anya uche ha na-aga one corner. Mana ihe m chọrọ ịgwakwa nna anyị ukwu David Umahi ewu na that APC anụnwa ọ bara ya aba o, ya ga-ajụ founding fathers ndị Igbo anyị soro ndị ofe mmanụ ga form APC. Ihe m na-agwa Governor Umahi wụ, ọ na-emekwe na ya were nwayọọ ka ndị bụ ụzọ gaa na APC ahụ jiji nwayọọ, so that ịgacha ije ahụ lọta, gị hụ ebe ị ga-ala, gị hụ ebe ị ga-atọkwasị ọkpa wee kwube okwu. Rochas Okorocha so na ndị gara ije APC. Rotimi Amaechi so gaa ije APC. Ogbonnaya Onu so gaa ije APC. Emeka Nwajiụba so. Governor Umahi, ị na-amụ amụ na APC anụ nwe nọ na-ama chori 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 anyị na-ama ya. Dị ka ị ga-aga jụọ ụmụnne gị ajụjụ azụ na ha ha gakwuru n'oru. Ị ga-aga jụọ Rochas, how far? Ị jụọ Rotimi Amaechi, how far? Ogbonnaya Onu wu 6 feet. Ọ ndị APC fọgburu Ogbonnaya Onu, higbuo ya. Ịma eme ọ na-amapụ gaa ire Igbo otu Zik si ree Igbo. Ọnọdụ anyị nọ ya today, ọ Zik political foundation ahụ Zik hiwere ka ekwekwasara ọkpa. Mana ihe m na-agwa gị na that foundation Zik hiwere unu na-eshake eshake too much, and that is why breeze ebuoro unu bụsasa unu. Onye nọ ya na nka ọ na-ekwu ile anya hụ na ndị ugwu, n'agbanyeghị ee Atiku apụọla ee na APC, pụkwore na PDP, mana ị ga-ahụ na ihe jikọ ndị ugwu uwo ee unity ha asụ ndị ugwu. Onye ọbụla na-ekwu okwu ya na I respect ndị ugwu, so that okwu chachisa lọta, ya hụ ebe ọ ga-ala. Tinubu, ndị be ha nọ na-akparị ya, enwebeghị onye be ha o mere attack ma ọ chọọ ka ọ gbajuo aka, maka ọ ma na ọchịchị a ga-ebi ebi. Ọchịchị enwere ebe ọ ga-ala. Mgbe la onye onye o ji federal might gbaji aka chebiri ya, ya ka ha na-eji eme ha ihe ọbụla ha na-eme na ha na-asọpụrụ their tribe, asọpụrụ ndị be ha. Okwu ọbụla ha ga-ekwu ga-eput ndị be ha on the spotlight, ha na eze eze. Mana nga onwa ndị Igbo anyị kwa, ndị chụkwalụ ọchịchị a mbụ, eziokwu na ha anaghị epushinwu due to orire Zik rere anyị, debezi anyị enyi ha awụ ha na-azụ isi onwe ha. Mana n'agbanyeghị ha gakwarị, onye na-eme ya na-eze onwe ya ngige soro ga ije ahụ. Rochas Okorocha apụtabeghị mbụ na-ekwu ụdị okwu gị na Hope Uzodimma na-ekwu, ma ọwụ ngige, ma ọwụ even Rotimi Amaechi and rest. Ngị na Hope Uzodimma awụ ndị gbakawara gwa federal gọọmenti na unu shiwe na unu ga-agbajili Igbo aka, na unu ga-apịtọ nwa Igbo, na unu ga-emegbu nwa Igbo, na unu ga-eresi nwa Igbo dịka Judas si wee ree Jizọs. And na ha emeni ya gị na Hope Uzodimma more especially, ọ na-adị ekwu okwu kwuo as if eresịrị unu Igbo eresi, so unu na-edecide ihe na-eme n'ala Igbo. Na onye ọbụla ma na mgbe ebido afọ mụrụ APC, enwere na agenda, enwere na Islamic agenda, wụkwa ya wụ ihe ndị ọcha si obodo oyibo bịa na-alụ ọgụ ya. Mana ọ ngụnwawu ee Governor David Umahi na Hope Uzodimma of Imo State bụ ndị eji wee wakpuo anyị dịka Afọnja. Afọnja ka ndị Fulani ji wee wakpo ndị Kwara, nara ha Kwara tata, wee were aba Adaka Boro wakpo ndị Biafra, wee merie anyị n'agha. Ndị ọcha alụọla ndị Igbo ọgụ, lụọ ha n'elu, lụọ ha n'ala, ha emeribe ha. Mgbe Igbo bụ Igbo, ndị Igbo ji wee form agha ekumeku ha ji wee lụso ndị ọcha ọgụ. Na ndị ọcha bịa chọpụta na sọsọ otu ha ga-esi win agha, win, merie ndị Igbo, gbajie ha aka o internally, ha wee ha na ndị maka ha na ndị Naijiria na form ọga from 1960 to 1970 ọ ndị Britain na ndị Naijiria na-alụso Naijiria. Na-ekwu Naijiria Awụsa, Awụsa, Awụsa Muslim na Yoruba Muslim bụ ndị jikọrọ aka ọnụ with ndị Britain. Ọ bụrụ ndị Yoruba niile, ọ bụrụkwara ndị Awụsa niile, Awụsa Muslim na Yoruba Muslim ndị na-eme ya. Ha bịa hụ na ndị a chịrị ike, na the only weapon ị nwere ike iji merie ndị awụ itisa ha, ka ha hapụ gị ikwu with one voice. And then ntisa ahụ etisa, enwere ndị enwetara na oge nke dịka ugbu a. Ndị enwetara ewu ngụnwawo Governor David Umahi na Governor Hope Uzodimma ka enwetara. Unu ka na-ere Igbo penny n'afọ na ụdị ọchịchị a na ụdị ọnọdụ edewere ndị Igbo. Gọọmenti ga-aga aga tọta nwanne gị, adị m sure na ụnụ nwa gara ije ahụ bunata, kpee ya ikpe mkpegido, tọọ ya nga. Gịnwawu Umahi ọpọ na pen na iru uju ndị Igbo na-aga sit-at-home, unu ji wee gaa chọkọpụta ndị amị. Sit-at-home unu ji wee gaa gaa kpọta Asịdịkụbọ o ji wee gbuchi ndị Igbo aka na aka na that sit-at-home. Unu ewere amị, federal might, ndị iro wakpo ndị bụ unu, kpọtakwuo ogbu arụ ọbụla wa Asịdịkụbọ wakpo anyị, ewee jide ya ute anyị sụọ ka akwụ. Gị kpọọ ndị nke gị debe n'obodo oyibo. Ị wụọla work minister next year ugbu a, now abana next year already 3 years. Ihe rụrụ anyị Enugu to Ọnịcha, ị ka na-echi aka n'ala ebe ahụ. Ị ka arụbeghị iru ahụ, ị ka na-echi aka n'ala ebe ahụ. Fashola arịgoro ebe ahụ, jidebe ha niile rụọ nke nya. Ọ bụrụ na ihe e mere Ngige kịta na-eji ya eji EFCC, kedu ihe nchedo na ebuicha gị ego a eji arụ coastal line, ego ị na a na-ebi gị? Governor Umahi, achọrọ m ka ịmata na a na-enye gị ya ka idebe, jidesikwa ya ike, emetụkwala ya aka, ee, maka aka ga-akpara gị. Ego a na-eme ebunye gị, gị pụta na-ere ego a iji a ga-anara gị ya. Mana ihe ị kwuru ekwu na ọnọdụ idebere Igbo, ị ga-emeghasị ya. Ga Emefiele kịta apụtabeghị n'ime ya mgbe ọ nọ na Central Bank n'isi, mgbe ọ nọ ọ pụtabeghị n'ime ya ruo taa. Ngige alakpuole nke gị maka na ịda anya ukwu too much. Ama m na ego coastal line ahụ niile ị ga-eche ya, Tinubu na-eche gị. Ma ha Tinubu kpọgidere ndị Igbo asị, kpọ ha asị nkịta na-akpọchi ihu. So iwe onye Igbo, so you are not Tinubu adịghị emede nke ya e pretend. Cherenụ, unu megide ya, unu ma unu kpọkpụzie ya second tenure ya, gwa unu ọnọdụ unu ga-anọ. So ihe m na-ayọ gị iwu, biko, ihe ahụ ị na-eme n'ebe ahụ ị na-eme, ị na-ekwuru onwe gị, ekwuziri n'Igbo na Igbo nọ n'iru uju na nwa anyị, ụmụ anyị. Mgbe ndị Yoruba litere ha na APC, anyị kwado ha. Ụmụ anyị litezi ịba akwa mmegbu a na-emegbu anyị. Ngụnwa sị na ọnọdụ ahụ na ndị Igbo sị na ọdụ ha mma. Nnamdị Kanụ nọ na nga, iwe mmanya anyị aka n'anya n'anya mmiri anyị na-ehi na nwa anyị nwoke a tụrụ nga, ga-esi na Biafra akwụsịla. Biafra akwụsịrị for you because ị nweghị gị na Hope Uzodimma. Adị m chọrọ unu nwere plan na unu chụsịa ihe unu na-achị na unu ga-anata na village unu biri. Asịrọ m na enwe onye ga-egbu unu. Enwere ndị lụrụ agha against Ike Nwachukwu, ka m kpọọ afa, lụrụ agha against ndị Igbo. Ọ lụrụ on Nigerian side. Mgbe agha biri, akwalatara ya ndị Igbo. Today Ike Nwachukwu ama anya na-ele ya n'obodo, enweghị onye kụrụ ya ihe, enweghị onye gburu ya egbu, mana ama ọnọdụ edebere ya. Nna anyị ukwu Umahi, ha yes, ọnwụ na Tinubu fụkazie gị n'anya n'ọrụ ya na-arụcha, compensate, enyekwa nga another minister, another 4 years, that's all. Gị rụọ lọta. Hope elem aha Ngige wụkwana minister before you, ọrụ na lọta nga ka ọ na-achọ ikpu now. Rochas Okorocha arụ ya before you. Rochas nwa nwa kwuo pim na-atọ ya nga. Emeka Nwajoba alala voicemail ele aha Ogbonna ya ọnụ anyị ma ebe ọ nọ. So nna anyị ukwu Umahi, ana m agwa gị na mkparị na-akparị Igbo gị na ọchịchị e nyere gị adịla too much ka ihe aka n'anya ma gbu n'ala. Ndewo.